ka ị nọ n'ebe ị nọ, ị ga-anọ ebe ị nọ biko daalụ egwu na-atụzi m sef because of ọ bụ na m na masị akpa ma ọ daalụ ọ bụ na ma ugbu a ya agbatọ adọmanụ. Thank you. Public announcement band. They're here. Please get ready. Okay, now those are Nabia. I have been asked to beg you to please come out. I will also join in that period when we please go down and